Ndewonu. Isiokwu anyị n'ụbọchị nke taata bụ ụdaume Igbo. Our topic today is Igbo vowels. Gịnị bụ ụdaume? Ụdaume bụ mkpụrụ edide ndị a anaghị enwe mgbochi si na ngụ oge a na-akpọpụta ha. What is a vowel? A vowel is a sound produced by a vocal which enables the air stream from the lungs to move freely to the mouth without any obstructions. Ụdaume Igbo dị asatọ n'ọnụọgụgụ. Igbo vowels are 8 in numbers. They are ha bụ ndị a, e, i, o, u na o. Ekewakwara ụdaume Igbo ụzọ abụọ. Ha bụ ụdaume mfe na ụdaume arọ. Ụdaume mfe is called last vowel in English, while ụdaume arọ is called 10th vowel in English. Ụdaume mfe, last vowels. Gịnị bụ ụdaume mfe? Ụdaume mfe bụ ụda ndị ahụ na-adị mfe n'ọnụ oge a na-akpọpụta ha. Ụdaume mfe dị anọ n'ọnụọgụgụ. The last vowel are 4 in numbers. They are ha bụ ndị a, e, o na o. Ebe ụdaume arọ 10th vowel bụ ụda ndị ahụ na-adị arọ n'ọnụ oge a na-akpọpụta ha. Ụdaume arọ dị anọ n'ọnụọgụgụ. They are 4 in numbers. Ndị e, i, o na u. Ebe a ka anyị ga-akwụsị nkụzi anyị nke ụbọchị nke taata. N'izuụka ọzọ, anyị ga-enye nkụzi banyere ndịiche dị n'etiti ụdaume Igbo na mgbochiume Igbo. We are stopping our today's lesson here. In our next class, we will teach about the difference between the Igbo consonants and the Igbo vowels. Ndewonu.